Gekwanti ife okenye ji awa ofe ife okwu na ụmụaka nwere ike ile agwọ che nọ ife onu ife ntụkwana otu ahụ efu ụmụaka rigo n'elu ọjị ha ga-afụ ya experience na akọ na uche a na-agụta ya n'akwụkwọ ọ ife mfụ ka m na-ekwu and ịma eziokwu na afụ ụfụ na-arụ na-agba ka agbụsị onye agba injection ọ bụ iwe eze n'Igbo land abụ nwa eze anyị na-ekpu uwe mmadụ okpu ọ bụla eze ụmụ anụ ọfịa ụmụ efulefulelu ma tụrụ ọbụ mmanụ ukwu si na manya abịazi n'Igbo land nche kele onye bụ nna ha ụmụ anyị na-abanish ndị mmadụ si hapụa chee ya pụọ ebe anyị bụ otu ọpụọ onye si ha kwue eziokwu ka anyị na-agwa ha abụ m ụmụaka asị ụmụazị pụta n'ụzọ ihe ahụ na-ejekwa bụ ọnwụ na onye na-eje ọgụ na ọkwa ọnwụ ọmarọ eziokwu ka a na-agwa ha ikwu eziokwu na-ewe iwe na-arụ abụ m ife a na-akpọ nwa Igbo na-eme nganga echi na mpụkwa eziokwu ka anyị na-azị ya bịa ụmụ m oge unu si na anyị ga-enwe Biafra oge Biafra iwe rapụ ife niile unu nwe na Lagos na ife unu nwe na Abuja si na-eme Biafra wee rapụ Atlantic Ocean ebe ị ga-eje na-akụ nnukwu azụ wee jee na mmiri eze na Nnewi small pond ebe azụ na-adụrọ ha ụmụazị amakwa ife oke another one ijuana ka anyị ga-esi wee nọ na Biafra ijuana South Sudan ịmaba South Sudan ọ ga-abụ child's play egwu ụmụazị ife ga-eme na South East na asịa gekwanukunu jeje ndị Enugu ekwena ndị Abia ekwena ndị Ebonyi elu na National Assembly onwe ha na-ekwu egwu ji ahụ ejeso ndị Hausa eje votu olu ndị Hausa ndị Ebonyi ka ekepụtara Enugu out of Anambra State ndị Enugu chụwa ndị Anambra niile debe a ma teachers ma everything chụwa mbọsị a na-abịa ọ chụsịsị ndị Ivede na-echụsịsị ndị Imo Anambra Ebonyi Enugu ndị aka na ha ga-eje ebe anyị ga-atọ onwe anyị na ndụ ife mmadụ erie na ndụ ma m ife na-agwa gị na owo okoro ịlụcha Abuja 60% ibu Lagos ịnaba anyị gbara aka naba ha ụmụazị amara ha na-ekwu ha ga-egoro gụọ n'akwụkwọ bifo ilu a level edem akwụkwọ na-akpọ Igbo 25 years after Biafra na 1995 amụbeghị oge a 1995 dọọ ndị Igbo aka na ntị si ha acha n'anya ụnụ emeri m n'agha nke ọbụla emeri m n'agha mmadụ mee onwe ọsị na-emeri ya n'agha a na-amajinalize unu wee jee lụọ 60% of Abuja na-arụ ụlọ everywhere na Lagos fụra Nigeria umelo ebe na-akpa anasa mbara fọ ndị Igbo ime ife ha chọrọ ime Biafra mere pempe omezuọnụ elu ebe ahụ ụtụtụ a na-egbu anụ mmadụ na-ata izọrọba anụ ewu atabazi anụ mmadụ